egu na ọkụkọ ọwụ na bịara ebe o doro anya na ihe a na-etiba ya mmọnwụ otu ekwe and otu ka ọ dị ọkwa na eziokwu ihe a na-eme ugbu a bụ ịgba ndụ n'ime onwe anyị ịgba ndụ unu ihe bụ ịgba ndụ n'ala Igbo onye mehie ihe ọhụrụ o were ya bụ isiokwu nwụrụ unu ya abịa were ji ya n'otu n'otu onye richa nke ọ pụọ onye ekwukwe n'efe ọ fụrụ asị m gịnị onye ekwukwe n'ife ọ fụrụ ọkwụ isi kote ebu ọ gbakasịa ya arụ unu abịa n'otu n'otu na-ewere ji ya iwere irie dichaa ya n'o ịkụkwado ya n'ọnụ were apụ ị na-anụ ihe m na-ekwu onye kwerekwe ya n'ọnụ pụọ ọfọba iti gbukwe ise amaket gbata were isi were aka nri metụ ya aka ekpe gị n'azụ gwarie die ya egwu ọ na-atụ gị were tie aka ekpe gị tie n'ọnụ ọ ya ọdụ oburu orutugo gị ndị anyị ji eje mba ama m na obi karịrị were tie aka gị rie ihe mere n'obodo anyị unu ma na ihe anyị nwere otu ekwe ka ezi nke nwata a mụrụ ụbọchị a ga-esi pụtara erudebe ndị okenye onyewe obodo niile aka n'anya chewekwe mmọnwụ tie otu ekwe ndị okenye ibe biko ka unu dị ya anya ka unu marụ ma ya hapụ nwata ka ọ na-aza anyị ụkwụ na mkpụrụ obi na-aga ka ya agbaji nwata ahụ tienye ọnụ n'otu n'otu biko mmọnwụ ahụ a ga-esi ọkụ o tee n'aka eji agwa nwa Igbo kwuru sị na ntị a mara ama na-eji anụ ife mana atụka ahapụ and a sị na ijiji oche ntị na-eso ozu ana n'ime and na ụnụnụ aha anụ ife na-eso anụ ife n'ime ite ofe so m na-ekwu na mmọnwụ nwa a ekwuchacharụ dụọ ya ọdụ dụrụ dujere nna ya ọ ka na-eme n'obodo a ga-akpọ mmọnwụ ahụ ọkụ mkpuchacha ife n'obodo a nwa anụ ebe na ya ha ama ife eto ụmụaka aka na ntị ama anụ ọkachasị n'ebe nwa anụ na ya chọọzi mmọnwụ ofu ekwe n'obodo a mgbe niile ọbụla kpọrọ ụmụazị ha na-eti ofu mmọnwụ a ga-agba mmanwụ a ga-agba ọkụ maka unu n'oche ntị na anụ ife n'ime ite ofe ijiji ahụ anụ na-eso ozu ana n'iyi a ga-agba mmanwụ ọkụ tata onye ka m kpọrọ unu ka a bịa bụrụ mmọnwụ jee gba ya okwu ebe eni na-ebịa ọbịa ebe agba ewere ọkpọ ketuo ya n'ala ebe a n'ọmụ na-ekwu ife n'ebe onye tigbu obodo mmọnwụ bụrụ na ka a jee gba ya okwu ebe butena ya butena ịkpọpụta m ebe a ka igbuo m nwa aka aja mkpakana ya butena ka ifo butena ya Okay, I will go to the
Onwuru. Ọzọkwa bịa. Echekwa na ọha n'ife. So Ahụ bụ ife mere. Ebe isi ya na-agbakwa ahụ. Every time I na-enyo ozu, every time I na-enyo ozu, ka ife m na-eme. Ka ife m na-eme n'ife a. Nwanne m nwoke. Anyị ogige na nke Edibia, ka anyị bagye na nke Ifedo. Nwanne m nwoke ekene ka ngị. Ịbụ ọganihu obodo a na mkpụrụ obi ekene ka ngị. Abịakwa m nyobe ihe a. O nwere ụzọ nsi wee nyowe, abịa nche ekiwe. Mana ekwensu na-arụkwa ọrụ. Ihe mere wụ na eji eje mmadụ ihe na-eme ihe a. Nke Edibia ka a ga-eje ka nke ndị ụka ka mmadụ nke anyị na-eso eso. Ana m ejekwa ụka ọ bụrụ eziokwu na-akasịkwa ya ike mana ihe abụ ihe omenala na nke dibịa ka anyị eje. Ife mere na a ga-eje na nke gbazuo agụ nke ezigbo mmadụ ahụ ma m trọsụ. Onye ije na nke ọ na-afụ n'ife afụ n'ọchịchị anụ onye omenala mana o ji akụbara aka ọtọ na-efe nke gbazuo agụ ka a ga-eje ejizie ka m dị shọ. Ọ bụrụ na ọnya nwa ka anyị mara ife anyị ga-eme maka na okenye ahụ nọ n'ụlọ ewu ama n'ogbere. Onye ndị okenye emeje ekwe m nkwa nke ahụ emeje biko ewegoro ka ihe so ka ndị wụọ na ahụ kwadobe ndị mmadụ ya abịa na be m ịhụ ma ihe ya eme taa biko ka ọ dịkwa ngwa jisi ike o. Gburigo mgbọtị ọgwụ oli o ma na-ezikwa oli o ọkọ merụ o Papa nyanya. ana m anụ Oke nkịta jisi anyị ọkụ. ọlanị egbu ịmana ọ dị n'ọrụ atụlụ ị na-anụ abaghị egwu ekelekwa gị kedu ibe anyị emeli Gbazuo agụ. Ihe na-emebi n'obodo anyị. Ọkụ na-agba mmiri n'obodo anyị ugbu a. Anwụpụta echi anwụkwa, anwụpụta echi anwụkwa. Gbazuo agụ ka ihe ya ma ọ dị mma. Gịnị mere? afa na-agwụ na anụgụ ya ọ sị na ọnwụ bụ ife ebe na-enyefe nsogbu. Gburigo mgbọtị ọgwụ oli mana na-ezikwa oli ọkọ melụ egbu ịma na ọ dị n'ọrụ atụlụ ị na-anụ mba Maazị Okonkwo ị ga-elotela onwere mgbe unu suru mmanwụ na-akpọ ajọ ọfịa ọkụ. Gbazuo agụ. O nwere. Ọgwụ na ya bụ odudu bịara n'amụ gbuo onye egbue mba ranya ra mba kedu ka ya eme ya. Gbazuo agụ mana biko ewekwe n'iwe. Mmọnwụ ahụ esikwere ọkụ wụ mmọnwụ ụmụazị na-eti wee na-akpa aghara n'obodo. Anyị wee nọkọ nwee nzukọ wee kwekọrịta na ya agbu ya ọkụ ezukwe n'ezu wee gbu ya ọkụ. Onye ka m na-ekwu bụ odudu bịara n'amụ gbuo onye egbue mba ranya ra mba. Aba na-agwụ na anụgụ ife kwuru kedu ka ya eme ọ dị mma. ọnwụ nekwa ọnwụ ka ọ na-esi nekwa ọnwụ nekwa ka ọ na-esi nekwa ka ọ na-esi mba kedu ka ya eme ọ dị mma. Ana m anụ ife ị na-ekwu Maazị Okonkwo
ofu ife ka unu ga-eme unu ga-ejekwa mara ka unu si wee sonye bụ ajọ ọfịa ọkụ unu eje zinatakwu ya ọ bụ unu na-ezinatara ya hei ka m na-ekwunye bụ okwu kịta ekwe ka mmadụ na-anwụsịsị ekwe ka mmadụ na ọ na-egbechakwa obodo ekwe ka mmadụ na-anwụ hei gbazu agụ ọnwụ na ezighachi mmọnwụ a ọnwụ ya akwụsị izinata ya bụ mmọnwụ ajọ ọfịa ịma na nsogbu ya anago mana ọ bụrụ na emere ya hei ọ na-ekpopukwa obodo ọ na-ekpopụ obodo gbazu agụ adịgo m ihe ikwu ka m bịa na iru ọgụ daalụsọ ọ ga-adịle ya mma Nyabunde jiakumi fejide nobunu webuha mbaga ndenu walofya ejibya tedojuno mbaga na kuluono mbaga ko waleboshi mbaga ndena golofo mbaga jiakubalu mbaga neva balu nam mbaga otananu namba mbaga wego polisi mbaga bulwalu mbaga la kwachugali mbaga ko yenu mbaga anya buli ya bogu munne mbaga ndenu nalana mbaga na lonye mbaga tupungo bofo kamsino ko sisi na bona mbaga na bwebu nuzo no mbaga nyotiti no fya na ko mata jibwa mbaga obo kenye pilinu mbaga yebwa ko jife oburu kenana mbaga yedofonti mbaga dogi dolinte mbaga weshaya nodu obini na ndembu n'obi mbaga ebimbuzo oya mmiri do mama ka n'ụtabale neke oye diogo mpulaki mbaga ezogbu oya mbaga aka jiri nwa dibia mbaga isisi jebe mbu ka detaru ya akwụkwọ mbaga ezi nwanne ịha nọ ka nka onye mmadụ atụ nago mufele mụ ebu nago ọsịrị afọ gacha na mpamaba na nke igbo ọfọkotu ọba afọ chere m obodo ọ bụ na eche ndụ bịa lụọ na ndị kpaluchetu ịma na nwampi onye ọkalụ mgbịrịgbọ ji ekuje n'ukwu ha na ya ka ọ mafụrụ ụdị iji benji okori ọkụgirigi ha na-edo ezi nwa olele onye ọ na-afịa arụ nye to na n'aka nri ma etute to na n'aka ekpe ma ọ siri afọ gacha na afa mmadụ a na-abụ ka m ekene ndị merife ndị nlelọra bịakwa ndị ọra ji eko na-atụ nnukwu ụtụ iji kwalite ọchịchị obodo ife na-ada ofele na-aya etubeghị ngo na-abọ mmadụ afa adụsụ na abụọ n'ụnụ maka ndị lego n'eze anyị machaka onye lụlụbeghị ilo onye lụlụbeghị afịa ka ndị ọkụ na mmiri ọ bụ n'egbu ha omelu ụmụ akwụkwọ si na-agụbatụ ego na-emelu ndezi obodo goto ka esi ego jelikwana metụisi na membụta ụtọ n'idu na-egbu nwa bụọla m ibi kwesịrị ijebe mpiri ịtọ ka igbekwu udo mpisi ọdụ afọ ogologo ndụ si na ahụ ike nke ụwa ihe eje mbupụ ihe eje mba ntụ ha mozu ojii amosu ọcha ọgbala unu nna dị ọ na n'oge n'ihi o siri debele unu maka efulacha n'aka gbachiri unu ụzọ aka maka ya aba na nyeri aka kwechi unu n'ụzọ mkpụrụ
onye n'okolo n'ebi melu n'ife m gasị m magbuo ya enu mana ọ chọrọ ya n'ụzọ egbo jecha ka anya dukwo ndị egbo wosiri ụzọ tie ya ọsịgbo ebe na-abụ ọbachi ga-abachie n'ube unu ndị ọra ji eko n'ọgwụ kwọnụ kọra bụ mamasịkwa unu ge ntị ka unu agaghị ebu n'obi apịbakụ iji gbawu n'ugodo na-akpaziri nkụ nkụ anyị eji ife enu anyị ejekwuru n'uburucha ụlọ anyị eji anya fọgụ ma tupu a na-awakwa n'anya ndị ọgụ anụcha unu eze kuzi ka eze ka nka ọkụkọ osisi ọchasị chanarụ aja ife ka manụnụnụ ma jijiji manụnụ ọsịrị afụ na-acha na mba ọsịrị afụ na-acha na ọsịrị afụ na-acha na mba nkunu jele juru ya nakwana babonunu nyabona do matana mwili enu matuko na chiko ebelebe nsugbe agwabụ nchịkọ na-eje kwe na ije n'ọkụ eturu n'ụzọ ebelebe nsugbe agwabụ nchịkọ kacha n'obi n'ọdụ kachiri ọfịa n'otu ka marọ m ebelebe nsugbe agwabụ nchịkọ na isi awa arọlị nwata mbụ n'ọkụ eturu aja dị ebelebe nsugbe na jelu na-alụ risi jechana na jembe mụ ịma na obu ibu ebu a na nkọ kamgbe a na-abụ enyi gosi ndị nwunye dị n'okuku na-eme ileli n'ọgụ ebunu na-atọ na site n'ofe anụnụ ebe ndị chana mbicha maka ejere m na ugwu mara nwa ọkụkọ na ọcha na-abalị na mmụọ ukwu a na-eze ndụ na anyị jari kọrọ nwoke na-enyi mbụ mere ebe ahụ bụkọ na-agba ozu ọtawu na-emerụ m enyi nke Igbo ọ bụrụkwa n'ọbasi nyikwuo na enyi nke ịtọ ma ọ gọzie nwoke penta amụ na ekpenta ọbasi na-agbala ọsọ riri nwoke ọ n'ofufe afịa na-anụ ụbọchị na-anụ aga n'aka ịbatara ije afọ alụrụ ndị mụ na ha wujo nwere onye aja ugburu na ncha ejere atọ ka njikwa si ndị na-amụ dị mgbe elu elu n'ọfọ nri afọ maka na oke anụ ji iji ọgụ ebupụ mpi na asatọ ịma na nwata afọ ọgụ egbolo ebosi ọgụ bọ iru uwe nje o ji amọtatụ mgba n'aka nne ya ọdụzie tụkwabuna kefu ma na-eji elu na-egechi elu ya jụ olu ha na ngwa ngwa ekwuru na ọnwụ egbuchuta nwa mpi n'ike nga ya elu ya ko uchere ọgụ anụnụ n'isi aka ya arụ ọ bụ nkene ka aka na-amafu odu afọ odibe egwu kalmarụ ejiri aka kọmgbagba nwadị maka n'oge isi anya lere na ibe na-eje mba bụkwa ọnụ ya na-ebute ọnwụ agwọ niile bụkwụla na ama
na-enwere kenwọbịa onye na-asịsị agba na-ehọba na ya gwa ụmụ ibe na nwata jeri jeke na-ejọ ya atụkwa agba keke eze oke anya ọrụ eze bụ anya na nwata ya ekoba akpa n'ebe ogo hilu yo kachọ ya n'ike mba Nnewi chọkwuolie n'ike mba Nnewi onye a na-asị n'ọnụ mere ife ga-enye ihe ike mba Nnewi akaghị isi ebe odogwu igere ga orimiri ka ibe ya omimi ugwu ka ibe ya enu aka aka ya egwu eburu aka tọwa awa anụ ọgọ egbu anụ ọgọ ụkwụ ọnụ ọnụ ketupuo ya ebe kuo dike onye ukwu jee n'ọgụ kwesịrị ebe kuo dike ọka ogburu ụzọ echeta oge sie ike ajọ ntụ na-agba egbe emeka ọdụm egbojukwu onye a na-achụ ebe o jighị ọgwụ jide olu ọnụ na-ekwuru igbo si n'isi ra n'ọnụ anụ buru isi bụ ha agba ide eji eje mba tụzienụ ndị ajọ ọbịa Nnewi ọnụla ha wepụrụ nke a na-etu ya ohebelebe ya lelu a na-atụla tụkwara na ya nwanza ohebelebe ngwere lele ọjị n'ọrụ ọnwa ngwere ka ọ bụzi agụ one ka nwoke na-egbu bịaga n'ogbu adu onye gbasi ugwu ya efunahụ ya o ji aba abụọ ga-eme ego n'ala nọ ya babedi na mma chụjide aja ndụ pụta ma ga-ahụ onwe m ekwukwolu nke o si dum ha bata anyị ụkwụ ụzọ na apịtị na o kwesịrị tọrọ ụtọ mana o mere ife ya erigwelu ndị ozi ọma juru ụwa kwesịrị inye ekene nke ha ji ezi anyị ụzọ igwe na-agwara anyị isi agba n'oke ala ma sị n'ọrụ n'udo na agala ya eduje anyị ọkụ mmụọ ụmụnne ma njụọ n'ụlọ n'ukwe na-ekwe jụọ n'ụdụpọ nkwadobe eneghị anya na nzọpụta abịana kama na o nwere nkapụ ụta gburu ibe n'ime ezi bịa bụrụ nkapụ tupu n'ọnụ ajụrụ m ọ bụ n'ụsụ na-eme n'ọjị ka ọ bụ nwe eke ọgọbụnụ abịara ọnụ ma jiri okwu n'ụka cha na achọrọ m ka ọ dị ladodo n'onwe ntufudu nchọ asị jebe asị kwam na banaba onwe
nwere onye ghọtara ụwa chaa anyị ji ya n'ofe unu bịarụ na mbụ si m chọgbu udo baba n'obiana n'iru n'otu ka mma emerụ m nye otopu ọzọ ma ọzọ na nke na onye agwarụ ya tụrụ uche gụwa onye nkụzi enweghị ya butere ịga ntọ na mgbulu ụfọdụ ji eti ikwu n'ibe jukwu ife niile so ịmanụ ofeke bisa agbakọchakwa atọ na akwa ka mgbaje nnuzi pụta si mmadụ na-esi eyeli matenyi n'utupu ma ndị ise je chapụta anya ije ide alụmụka ka ruo enyi siri do ịma na nke onye kwu na ọ ga-ado mbụ aka ekpegiri okwurunu na-atụ ntụ nke metụla ọdụ siri na enyi dukube nke si na ntị sikwuo n'ọdụ ka kupe nke si n'ọba si na enyi duku ukwu osisi onye isi si n'ọdụ asikwuo n'ọdụ ka bụ ya rikata nduru anyị dụka ndị eselu n'ogbo mmiri o ji ebe ọra zukọ tụcha ụtụ kọmiti ejikọ na asị ndị nwere ụzọ n'iru ha asị ha n'anya ma anya fụrụ nga ebulu ego gbagbuo na nkolo mekechaa mekezu onye ọbụla dọwarụ n'ụzọ nke ya adụgodu kọmiti ọgụ mmadụ na-eri obi ọgbọ si etu ahụ udo n'iche mmadụ kwajụjụ udomba gụbụ onye nkụzi sisi solokwu ọnụgụ gbesizielu ndị na-agụ eso na n'obu megicha ajụrụ m ọnụ ejiri rikeke bụ o kwesịrị ijiri gbugbu keke nnukwu ugwu oli ụtọ ji bụrụ n'udo ọnụụka ga-eji gbee nnu ihe arụogbu ji kpọrọ ibe ya ofeke ihe abụọ ọnụgbu ogiri asọdelu ma ndị isi ojii ka jụta n'ebe anyị nọzi ka jụta ife ekwensụ jiri dute ojii mmụọ na-egbu ọmụmụ ọkwa ya nkacha ọcha kpọọ ya bụ onye ọkpachara n'okpelu na nke okwu ma ọkwa omere onwe ya eyi uke eji mmadụ ego ọfọdụ oke nwere ka ndị amụ ji akparị onye kpọọ ọgba malụ ka uche ya era onye nkirika akwa yiri na nkiriri ka okwu anyị jiri dụta ka anụ nne dadụ ndị ọdụ igbudu ndị oji mmadụ atụ mgbele anaba anyị n'anya na-apụ ibe ọ na-ebe agụ n'ọdụ ọ na-ebe mkpuchi mekwu na ọ na-egala one tụa na-eje fecha n'ogbe n'ogbe bafe n'ụlọ n'osi ụfọdụ ụlọigbo abụghị n'ụzọ ka ego ụjọ dị egwu asịghị ka akpọje ghe bụ ihe nenu onye nụzi eji oje na-azụ n'alụ n'ụgbọ ọlụ ya echifu nwoke n'okwu ugbo pịachana onye rudegharịa chọ onye ọzọ ya ejibe ego ọkwụwa wanụ nkite ma nna ha nọ karịa m mfụ karịa ha n'ife oke melu n'ikwuo na-arụ enye riedebe nwoke na-akụzi ife nnene ka ogbu abalị nnene ebe gatama na-esecha n'ebe mmadụ ka asachapụta eselese zijelu ndị ọcha si ha megharịa na-adọta n'isi ojii niile ọchebute ego lụrụ iwu ụlọ nsọ na-ego ọmụji ogbu maga na-emekwa ife ka esi eme ife wepụtalụ ka ewenata njọsi ụwa na ọdụ gara ikwasu na ala ka eji ha zọzie ka aka ọka na ojikwa mụma jide mmiri okwu ga-akọ o jiri ka na ndị oli ego nụ na ndị ọsịla na-apụ n'ofu okwu ọzọ ma ọzọ bụ onye ala onye nkụzi
Biafulu ngeje nneghị n'ọnụ njụọ isi ọ na-eji onye isi ụzọ ọnụọgụ ndị nkụzi onye aka nke ndị ọmụmụ ọnụọgụ dị ochie onye aka ndị nwe nkwụ narị atọ na akwụkwọ ife karịrị nne nni mmadụ niile otofoto ọ bụ na ndị ya azazido ọlacha ofe kwetu esiri ma aka mpụtata ka ya esite n'ụnya bụ nkwụ okenye tụrụ mkpe n'enu nne ọ na-asị ka ụmụaka megị une ọ bụrụ na nkụzi esoghị ụzọ akwụkwọ ọgwụ ha ndị ya eme ọfụma ọ na-eme n'ife siri isi ejesa na mmiri ọ bụrụ na mmiri esiri isi anyị emegidie gị onye bata ụka bụba amụmasị kwe ka dibịa amụma jiri kpara ụwa ji gba aka nne ya dụ agba aka ekpe butere ịkpọ asị na ibu udene Mami fana son chiche nyaka na so. Mami fana so beta nyaka na so. Every day de la kite. Aka tonobo, ma tonobo. Aka tonobo, ma tonobo. Dona ne kwe. Aka tonobo. Mbe ngota ne weti. Aka tonobo. Nagali kata naga sotu nina. Aka tonobo. Wande pepe ndajwa. Aka tonobo. Nde na zoki kanifyo da chimani. Aka tonobo. She ati mwaja nobo nyajo. Aka tonobo. Wabia mududu ne meno sisi. Aka tonobo. Feli miri ne mu. Aka tonobo. Foma jijiji ne mena. Aka tonobo. Ometu akaga si agahu. Aka tonobo. Keke changala mwale behazu. Aka tonobo. Choko chanetio. Aka tonobo. Obumaga na zosi ahito. Aka tonobo. Ndenti samu ndenkonko. Aka tonobo. Amale metandodu maleti. Aka tonobo. Ndeju lochu chaju oguga. Gala gala bulu bulu na ndekwende. Aka tonobo. Ndenanyo kupenu. Aka tonobo. Ajumaru mamu biajo hanjo. Aka tonobo. Ndejepela fabisi ebubonu. Aka tonobo. Ndena bomadi behandalu. Aka tonobo. Oga mubaka dikuni. Aka tonobo. Tonobo ya bawulu ha. Aka tonobo. Ndene kebu wakobu hamwe. We malunde janeze nando. Aka tonobo. Andumu jana ndisimu. Aka tonobo. Ndema kesi eti akanubi. Aka tonobo. Ndene jionu efuso. Aka tonobo. Andilo hanyo jejinuchi. Aka tonobo. Abuna susi kwa kuko. Aka tonobo. Abuna susi kwa yibo. Aka tonobo. Ati kikiri eze. Simepodi na nakodo chananya. Aka tonobo. Abusile na hacheganya na. Aka tonobo. Tonobo ifegu nebi. Aka tonobo. Aka tonobo. Yabuna sigoli ifegu ke yiri naru. Aka tonobo. Simuni kafelu nunuka. Aka tonobo. Tonobo. Na damu muga. Ndena bia mukonyokunu. Aka tonobo. Ebalo na kana boputiva. Aka tonobo. Abositalo na haya dofu. Aka tonobo. Kobu mbosi ahukebula na doya. Aka tonobo. Dali bogu arone. Aka tonobo. Kenda kejiri kechishuno. Aka tonobo. Manuna nobia nebuno. Aka tonobo. Kwa baba mbulu hebulego. Aka tonobo. Anda na bia lujolo. Aka takwa bua na julu nunobi.
ọgbakọlududenyi na-akpị anyụkwu na chi unu na ntaka na ntori ọsamasi ya bụ egwucha ife adụkwa ka ọdụ onye kpuru isi na ọya achaghịbe anya onye gwọla nọrụkwalị ka ọnụ onye gara ibedu abịaghị ekote ọnwa ụmụọgbọghọ ekwelu nkwa na nke ha na lụrụ ha aka n'obe ndị na-azọ ndụ ife uke juru enyi m na-etu nwanne gị aka onye okwu ụlọ ọnya n'izio na chefo na nka mmesi akọwala ọra na nke afọ na-agwọ ọgwụ ya gwogodo na-eme nwata bụ ọgwụ oyi isi nwata bụ ka ọzọ anyị isi atala tesulesu ugomu ma ọ gwara jụ elegede okwu n'ụmụ ọfịa gbara ka nwata balibula ji ahụnụ m ekene ego unu eme ide kwalụ ngwongwo bata orimiri amalụ na ụfọ na ije mmiri ezuo na ofu onye zara otu mba bụ ntụ maka na otu osisi ara na-eme acha ọfịa na mgbada duru iru ọgadụ na mmọnwụ ọkpanna gị ya ya enwe n'okwu jabụsi anya nwere Francis Fakobi na mmata anaghị ọda anya n'uhonu ma Fakobi mgbawakwa afọ n'elu uche ma afadụ ụmụelu adụ n'isi asịrị m ife anyị efu agụdo akamala fụrụ ugbo chọta mmiri n'isi bụ na ife mere Alexander Ọfọma Geoffrey Okoli Moses Okoye Jidekene chọọ ịmụ kwalakwala ekwugo okwu ndala na-atọ agụọ ncha melu nwa mmadụ ezi Kristian agụọ na-eduwe na mmadụ melu ma agụọ nzelu mmadụ okwu ezuzie ife pụrịarị na egwu atụpa atasi na anọyo a na-agba aka azụ ekwensu obi asọgụ m ife na adụgbu kemena n'obi egbulu nwude egbu na agụkwo n'obi egbu Daniel nsi unu na mbọzi anụ isi dodo n'ọtụrụ ga m anya ji ifu ma anụkọ ifufe mana unu jiri ọkụ wee kwenye ama na onye ma ekwe Vincent na-eti aba Kristian ha telu nzu wee gbanya bụ egwu na ọ bụ mgbakọ bụ otuto mmiri ụfọdụ ebe asọmụga shansi nna Charles onye ka ndị nọ na mba epụta ọnụ ibido oke akụkọ ha gwakwaghị na anyị izuru oke Frederick Okafọ na-eme na-ekwesị na ma onwe mebiri onye ma akwụkwọ agwalụ nna ata ka tọpụkwu echetulugulu agụka akwụkwọ etili ya mmọnwụ maazị na ochie ọkụ ekwe mmadụ Jeki Sọnde o nwere otu iyi na-abazighị anya akọlụ ji ogbu abalị wee duo gị iji isi gị anya dị na ntị na aja ọfịa o metụrụ Sọnde nwe je bịa so metụkwa ndị nya bụ okwu Chukwu
mana ya bụ iwu jikwa emena ike sọnde nwa eze dibịa na aka na-ebu oji fata obi mụ na ise mere si m gaa n'iru na iyi ya rọmụ na mụ na-aso na-ekwe ajọ ọfịa na-efuru na ndị ọlụta ụka egbuo onwe ha na-efuru na ndị ọchọkọchị lụ onwe ha anyị nwere ndị ngwa na ndị nkwuenu na ndị aka ji akụ ma ndị nwe akwụkwọ wekwuolu ndị oji nwayọọ ma ndị agha ma na-erukọcha n'ụtọ bụrụ jenu o jikwa ụfọdụ n'ụbọchị udo abalị udo ma abịakwa mbọchị ọgụ ndị agha bịa unu mana mmiri enweghị agwa enweghị mbala na eziokwu eziokwu n'ụkwara yo anyị na ha bụ mkpọmkpụ na ọ na-amaji agwa ọgwụkwọ ha ka ji ebu ọkịrịka o ji ebe onye chiri akụ na ọka bịa n'ọfụla anya beri ama ga-egbu ahịa igwe mana zienu ndị ọchọ ga n'oko ndị egwu abụ abụ ndị na-asị anya bụ n'igwe anya ndị a na-eji ogbu abalị ga ọlụ ji alụsị ha richaa ya rie ọbụrụ iyinu o ji abụ ife ndị isi ekwute na ha gbapụkwa je mee ya agbaghị ọlịlị chaa onye kwugharị ọnụ oge gboo eje tikpọlụ iwu na otie ya ife mana ha bụ ogbu owere ije gburu ajadu gwa anyị nke nwere okwu na-adụ ikwu okwu ọkụkọ mmanya na-ebu na ọfụdụ anụ na-amụrụ mbedala jụrụ isi anyị okwu emesụta nwe nwe amalụ mmụọ ya ma ọkwa afụ na okwu na-afụ n'ọsụsa mma ọfọ buru ji ọfọ bụla ede memere nke na okwu anya gwụrụ olukwenu ka si ebi n'obodo ya na n'ebe okene n'ebe ọgịnị ife gwụrụ egwu ji ebute agala n'ihi ife chiefo na n'igwe ndị ọchọkọchọ emebe nzukọ eji etikpo obodo si anyị emela olu ṅara anya akụ na-akpọ mmasị agụ na agụ ma anyị eso na kwe anyị bịadoro ha n'otu ka anyị dukwa n'ite mmụọ ha ka ọ dị ebube emere ife dị iche iche ka emekwata ha ka were udo wee biri ndụ anyị dị ike ahụ ịdụ ndụ ụfụ anyị na mmọnwụ ife dị bụ n'ofu amamme ma achalụ ha n'elu nkịtị makụ na achalụ ha na nkịtị nkịtị nke na ụmụazị mụ na ha na-eti mmọnwụ si na mkparị detu ha n'ọkarịkwa menụ aka n'obi ka ịkụji ọnụ n'ọdụkwu amaghị ibe ezi ọghọta na mpaghara nyere mmadụ ahụ ise mara ife ma ọkpọ n'ife si mba abịa kpatara ya yọọ ndị okomoko wee nata aka ka ofe lọla alọzuola anyị nri anyị jere kpara akwụkwọ wee tive mmọnwụ ka a chara ha n'ụlọ yibe agwọ na-emecha ya etu a ma nkịtị ọdụka ikwikwii n'ọnwa ya ọgwụ ụjọ osirisi ji na ije sise dị n'ọzọ ya chara ya ka ọ mara obodo anyị ma ọkụ onye agbalụta kwene jini na-eburukwa nke ka ebe igwenụ n'egwu aja ka nwata ya bụ isi n'ọba nsị ndị okomoko n'ọcha na mwesi ọkụkọ tụsara ijere nya gba n'ọsọ na anyị ya ma nke ebuzi ọka aka ọkụkọ tụsara ijere nya gba n'ọsọ na anyị ya ma nke ebuzi ọka aka ma ndị ekpu ntutu na isi dị ka gbọghọbịa ọkwa ha ncha jere agba adụ mgba mmeku ihe ori ntị ite pankeki ma ọ bụ fie ọnụ na-achị rọgnu si ndị tari aka na abọkọta ka mbala na omeme bụ ọgụ onye uju aba mana cheta na ebu n'ụkpabiri ka ejide egbu
ge kọlu ya ọzamụ na ajọ ọfịa n'ebunu babike jite gbonu ge kọlu ya ọzamụ na ajọ ọfịa mana agba aka ajụ ajụ na ngwọrọ unu mana ngwọrọ ọlụlụ ụka egbuo onwe ọkụkọ fụla dị na aṅụrị ọma na nsị iri ya n'ọdụ ụgbọ olili ọkwa emewube nwa ngwọ gwaba n'afa na ọrụ osisi afọ na-akparị ya nkụ o jiri aga m egwu gwala jụ mana abụ n'itere igwe osisi ụkwazie o jiri ngụgụdo ogbu mmechakwa atọ tụrụ na ụmụ nkwụ agbabenu ugbe atụrụ na mbụ ma egbu na oji ga-eji ọgbago ọtụtụ ihe egbe na-asịrị dịka gba na-abịa ọdọrụ nga mana ọgbachanya bụ abịa ozuru ikenu onye gbara m anya erighị udo dịla ogbugbu so n'ugbe n'ala mmụọ na nwata bụ ọdadụ ejọka na nwata bụ ọdadụ ejọka a na-agba aka ga-enyiru n'olugburugu ka ịbụ na n'ọbịa wọtụrụ kpokporo si na mbọsi nne na nne ya nwụkwọnụ nye ejila ọnụ ji etu uwe okwute mana ọnwụ gburu nne na nna ya bịana n'okpo mmiri chọpụta nwe ya n'ọnụ onye etu ubene niile eme nwa ga-amaga nsuru ọnụ dende ma ọbịa ka iji adọ ka aka ma ọkwa chabala ọchụ ọbụla ụjọ mana ejekwasịla ọnụ egbu ọchụ ọmụma gbagọ ngwere na-ezikweru na agụ ngwere ezikwe na nwanne n'ije ndagburugbu n'ọgụ tọrọ ụtọ mana ọ bụzi mpụta bụ ọrụ dị ya nụ ifuru na ibe gị jere tụrụ ugbe n'ugo itulu nkụ ijiji ọzọ a ga-isi ma nke taa bụ mmiri kwọ mgbe tie na ifuru n'oke eze nkwarụ oke taa ọkwọ mmiri ya ya kwori mmiri a na-egbu ukwu echu orimiri a na-ata jụ na na-awa ebu ukwu echu orimiri akọba aka ukwe na ụkọba akụkọ a na-echeta pasentị onye eji okwu ọ pụrụ ịnọsenti oke afọ na ọga na-ahịa eji okwu gaghị ogbuhe n'ife ọ na-eme na-eje n'ime uchichi ga ọgwụcha ya ma abịa na igwe mmadụ okwu ezie na ndị anyị ukwu jiri okwu na ụka meri nri na ha achọghị ijere ime ngwa ọrụ ha nụ ịmadị n'iwe dị n'obi na amụdụ n'ezo na aha aka mgbachie na na kọwa na egbugbu ngere ọdụ na abụ tata echi ike egwu ọ dị ịtọ abachie na ndị nke ụka ebido iji ifi na-egburu ju ha anya dọka ndese na ogbu mmiri ọtata anụta gbara awọ na wahiri ya na-eri isi ike n'ụgbọ ọrịa si ndị agha aka nụ na osi ji si ike na ajọbịa riri ite n'ibe dị ha asịrị bụ na atalata esuru esu jedere na-ebutatụ ya ya egbu ajọbịa na bụrụ nwa gị na ọ bụ ntụ
belugu mbazu yerum udelugbo enyelu ife na ya pọtakwo nke jiri malụ ndedu kwọrọ ụdị n'ụdị ebe ọ na-egbu achara n'ọdụ n'ọkpụ na nne ba na nsọ Orifite ba na-edo obere nwa iji dọkwa n'ime ana ife na-ebu eke na chikelugo mara ya nzu nwata anara ogbe na nkụ asị na ọ kparụ n'ajọ ọfịa onye gba anara ogbe na-egbu a na-asị na ojekwu ijele mmụọ chi nwata bụ ọbụla ọgwụ ego asịrịpe izu akụ ịbụ ọzọ oke ihe nkọta ajụ aka bụ ogbo ya n'ọnụ isi na mmadụ ghọrọ ude n'ebe edu onye dụrụ egwu n'ọkwọrọ onwe ya ndọfọrọ okwu etinye nnewu na tata na-edu ụgbọ ọkụ na-eche ndo ndị bịara abịa bụ eziokwu ya bụ eso na-eme ọkiri ọdụzi ebe ọrụ ebe bakasi siri bata na mbara ndị niile nwere ụgbọala na-agụtaghị ọnụ ọba ego ụgbọ mmiri na ụgbọelu ebe a na-emepụta ngwa abịa kelee onye gburu egbu onye ji gbara ọsọ ọrụ ndị efulefu na ndị bịa mmiri nke ka nke ndị a na-be ha na-achụ ọsọ ebe a na-afụ oke wara obodo n'igbo ozu o ji abụ onye rugbu na-akụ ugbo ya na nsị ha siri n'ọkụ ọgwụ udu a na-edo ilulo gara ga-efu ya ife ọnụ a na-abụ ugobi ije ya mma na nsọ onye amaghị obodo sọrọ ya arụ na nsọ ma amalụ obodo ife ụjọ na nsọ ana na-ekwu kwusi na chi ya mana onye Igbo gbọwa ọfịa o soro mbe n'ọbata nnukwu mmiri oluo n'ọfịa ma bata nkụ onye Igbo ọbụ onye ekwenu ịtọ na-ahụkwa ọgọdọ gwụọ gị enu o jiri ụlọ anụ karụ na-ekwu ma ife ibenye ya nchọ sakarịa gị arụ akụ atụ egwu dị ya n'ime obodo tela aka ji ya tupu ya nso ara nọ na atọta ngịga ọbịa na uche omeye n'aka nchichi ọbọlịa so ofu eze o ya eji otu eze ata atawusi ata kelu nia ya ife mere achịcha ụtọ gbado ụtọ ọ ga-anụ ahịa ezigbo ebolu nke ọgbanikwa ọsọ ojidoka ya ji ego onye Igbo na-abụ unu ego mataka na mma ego obodo ọ bụ Igbo otu n'isi ya adụkwa ọgụ na aka jiji kanji na ụkwụ jiji kanji mere ọgwụ atịgbagha bụ ife ji mere ọgwụ adụkwa bịara egwu unu ka m tilolololo asịbụ mmiri zosibike ka m sịrị nwata chụ nkịta si ya jee gbuo gayo ka m ụlọ amụ asị nwa agbọghọ eso na di ya ife arụ nwoke na-esibu nkwụ arụsiri ogiri arụ nwaanyị ka ọ bụ asọmọnụ ebu esi dafa baba
abụla ihe ọnụ si anyị mere jebezie ma na-egbughekwa n'ụlụla na nwampi ihe so n'ime achọghị ife nkiri pụrụ iche anyị ka na-agbapụ Pango gara rịọrịa ya biko pụọ n'ọkụ egwu uche agbalọtọ mkpọtọmọ nakwa n'ubi dị ji o ji aba agbala ụcha ngene kulu ngene ṅụọ ka bata na mgbe njọ ya na-apụtapụ ụsụ ọgbụgba barọ na nri enwe imi amaka nri ama mụ gajakwa ya pụsịsịa mmanwụ ite ọkwọnụ nyepe n'ọnụ ọsabila ọdụ na mma ya lụrụ alụ n'anya iji ọfọ n'ogu gbakọta siri azụ aya akụrụ nwa mgbe aka aka na nwa mgbele ejeghị ije n'ọba n'ọsọ ụmụ nkwụ m kụwalụnụ nwa mgbele aka okpu ebe mmadụ ebube ka ekwe na-akpọ Achụla jabụ delu dandali bụ kolomu dubedube n'ụlọ aghara bụ n'oke osisi ọnwa duru bịadova mgbọrọ herife n'elu onwe ya ohu ụwa ha ama egwuregwu onye na nke ya onye ya afụ ebe a na-amụ amụ jebe ebe ụrịa na-ada ugbu oge eji eme nnele anya ife niile nwere oge alụtụ ọrụ egwu tupu egwu aṅụrị egwu ụtọ ụwa na obi ofe onyiri okechi iburu n'ụlọ Igbo okpudebe bịa gbara egwu okenye tofelu mmiri aka oyibo bịa n'ụlọ nkwụ ekwuru na akpọ masị na oke ndụdọ na-ebute ilo onye kpọrọ ekwensu elu ụwa bụrụ ya ọkụ mmụọ o nwere ife nkiri kenu na na wọchụpụrụ onwe ya n'ụgbọ na-asị na ụgbọelu tere onye isi ike na-akọ ji n'ala okwute ebi iweri onwe onye obi ọkụ ya edu na mmụọ ọkụkọ gbachala ji ma ọ rara ọba nta na ogbugbo na-amakwanụ na ofu onye a na-ekwu ekwu lekwu enu a na-ekwu ekwu lekwu ana sọ ndị jụrụ nchegharị bụ ndị na-ebuzi mgbe je mmanwụ anya laa isusu ebulu opute n'ọnike ndị ha na n'aka dịka eso ndị ọkwa afọ ụtaba ogbu enyi ya arụ onye ọma a na-asaghị anya na-emegharịkwa ife ebugharị egwu ha na-ebugharị uche a na-akpagharị nri ha na-anọgharịkwa ọnọdụ
onye aka m bịa gụpụzi n'asụsụ Zulu ụwa niile ọnụ onye oji ghọta egwu nnukwu mmamụ onye ọcha eso ghọta egwu ma ya